Abụ m nwa okolobịa nọ university, mana enwere m enyi nwanyị, and this girl alọvụkwa m ya, ịghọtago. Mana ife melụnụ bụ na ndị befe ka ndị be anyị wee jide ego. So wee decide ya na before nnụọ nwanyị na m ga-agba mbọ kpata ego na m achọrọ mkparị, ọkwa ịghọtago. Ọ sị m nna ọkwana ya, fa na-efinish ya na-ajụ the girl si ake maka marriage. Ọ sị na ya dụkwa ready mana ndị di na-abịala ya too much. Ọ sị m nne ka agụsịala akwụkwọ. The girl ịmagolunye jekwuli esi anya biko ma ọ ga-echie ka akpatadugo ego. Ọ sị mba, nya ma nche nwunye, ịghọtago, maka na ọ sị anya bịa nụbịa mgbe afọ nya wee si ya mba, nya adụbere di, nya chọrọ ịnụ nwaanyị ka o solie taba afụfụ, ịghọta kịta na ya ga-adụ ready before anya anụ ọnya. Ọ sị m nna ọkwana ahụ. After university, this girl nụọ di, nyanwa nọlụ chụba ego, ọkwa ịghọtago. Ife ya na di ya ebili bụ gịnị? 5 good years fa mụtara nwa. Mana ka ya na di ya ebi na fa na-abọ ka na-afụkwa onwe fa ahụ na-akali mana fada elizi ibongi. So after 5 years, this girl wee bido bịaba ịgbagolu na-abịa na-ekwu na-asị na ya mara ife na-emenụ, ịghọta kịta ya wee si anya jee ka ọ gwadie ka fa jee ụlọ ọgwụ mara ihe bụ nsogbu o. So o jee gwadie di esi a na ya chọrọ ịga, o wee chighetekwa azụ bebe akwa, ya wee si ya jee ụlọ ọgwụ ka o jee cheki godo onwe ya first. O wee jebe ụlọ ọgwụ luo cheki si onwe ya, ọ bụ na ya nwado mma. Ya wee si ya yọba die ka di esoli eje ụlọ ọgwụ ka enyeli ya aka ebe ya nwado mma o. Ọkweluluo na-ayọ die mana di ya kwọrọ. O wee nọgide ịgbagolu kwa mbọsị ọbịa na-ebeli akwa, ya nọ nnọọ ka asị na ya bụ nne crying shoulder, ịghọta adụọla ya. Ya wee si oke na ihe ọzọ o nwere ike ime iji wee malụ ma di ya ozuru ezu ka ọ na o zuru ezu bụ na ọ ga-aga yọọ that woman nyeli aka bụ ganakọ nyeli aka ka ọgwụ ya bọsị ya na di ya ga-esi ibongi n'ụtụtụ, ọkwa ịghọtago. Ọ ga-abụ fasesi ibongi ka o meela ọsọ jekwulu di woman ka o si narị ya wee wepụta ife ọ ga-eji test ma di ọ bụ nwoke ma ọ bụrụ nwoke, akwa ịghọtago. Na the girl wee kwelu wee luo wee yọba the woman. The woman was understandable, ịghọta. Na the woman ghọtara, ịghọta kịta afụnọ nwaanyị a na-idele help wee kwelu, and ọ gwara ya na die na like ibongi isi ụtụtụ. O wee luo that day, ya na die wee sebe ibongi sesie, ọgba nkịtị nọla ebe ya nọ die jebe ọla, ịghọta. Na na-emuvuru so much, ya wee gbala ọsọ wee jekwube the woman, wee luo the woman wee si narị ya wee mili dete na, ịghọta kịta wee chekie wee si ya na di ya bụrụ nwoke na ya dụ sorry. Ọ sị m nne ife agbaka this girl isi. O wee gbala ọsọ wee bịakwa na nke na obele akwa for 3 days na-ebesa akwa, mara ife ọ ga-eme. Ọ sị m nne ka this girl beketela akwa na ya mara ife a ga-eme. Ya wee si ya ịmagonu ma ọ ga-agwa die na ọ bụrụ nwoke, mana ọ bụrụ na ọ gwa die di amara ihe niile ha mere, ọkwa ịghọta. Na echeketa ife a ga-emelụ this girl na amarọ. Kwa mbọsị ọ na-akpị ya na-ebe, kwa mbọsị ọ na-akpị ya na-ebe, ya na-asị anya yọba die, ọyọlụ die gbogocha, ọyọlụ die gbedecha. Ọ sị m nne this girl atụgharịkwa yọbazi anyanwa. Kwa mbọsị ọ na-ayụ ya biko o delu test gbogo, o delu test gbede, ọ na-ayụ ọ na-ebe si ya biko na ya chọrọ ịma na ọ bụrụ na the man jidie na ya ga-ana jezugbo ụmụ ya sọsị ya ebe the man achọrọ ije ụlọ ọgwụ, ọkwa ịghọtago. Mana the man na-eklem na ya bụ nwoke zuru ezu. Ọ sị m this girl beketa akwa ife nke ekwerezi odidi. Bọsị ọ bịalụ na-ebe jidi ya aka, na-akpụ ya aka, na-emetụ ya aka, ịmagolo ụdị ihe anwa. Ya wee daa ahụ fana abọ wee libe ibongi. Falisie ibongi ọmụọ nke izizi ọ bụrụ nwoke, wechietekwa azụ o fana abọ libekwe dị ibongi o. Ọmụọ nke ịbụọ ọ bụrụ nwoke, ọmụkwa nke ịtọ ọ bụrụ nwoke. Diga wee si ya na ozugo na ya chọrọzi in case di ya emechu ọnya ahụ, ahụ ịghọtago, ka nwee ike ịzụnwe ụmụaka na-atọ. Ọ sị m nne ka ọ mụzialụ nke ikpeazụ after 3 months nyanwa nụọ nwaanyị. So ka a nụrụ nwaanyị na-ebido tekibe care of nwunye, ịghọta. Na ọ sị m nne mana ịgwa m eziokwu o na ya ka na-etekikwe care of this girl o, like
onye onye ego nyenye ya nwee ife nya nwere iji wee ghọta na because na ya ma na ụmụ ya ka ọchị na ya na-asọpọtụ ya etu ọbụla o si wee chọọ. Ọ sị m nne nwunye ya wee tụọ ime nke izizi mụọ nwa nwaanyị. So ịmagonu na the girl mala ọfịs ebe a na-alụ ọrụ. O wee sị na di obigodo ụzọ na-akpụ ya na fon na-agwa ya sị na di nọgide si na ya ga-eme DNA na ebelivuru na ụmụaka ahụ nke just from nowhere. This man si na ife ya ga-eme ihe a na-ese okwu until the day the man till a ga-eji wee jeme DNA ọtago like ọ si ya next 2 months na ebuku go with the doctor na a ga-ejeme DNA. Ọ sị m nne this woman wee gbala ọsọ wee bịaba n'ọfịs ebe a na-alụ ọrụ wee lute wee bata n'ọfịs maka ọ mabụlụ bifo nya wee nụwa nwaanyị wee daa na ana na-ebe obegide akwanya na-agụgosi anya wee wele ezigbote ego gbara ọkpụrụkpụ tinye na nnekwu envelope. And mgbe afọ ọ na-ebe akwa na ọ chịtara pikcha ụmụaka na-atọ na-asị ya na nnekwe na ọkwa ụmụ gị magolu nọ very emotional. Nya wee chili the picture wụsa n'elu tebụl wee welu the money ozigbo nya na-enye ya the money nia mara from nowhere na nwunye ịbata n'ọfịs. Ọ sị m nne na etu ha si wee kwụlụ na etu esi na-efiti anya ma envelope ya na-enye ọ sị m nne chei nye nwere ike ịgọ because onye ọbụla batala ebe afọ ma ife melụnụ. Ọ sị m nwunye tụọlụ this girl